Ibinyere. Chairman club nke ọ bụ Noble Friends Club ebe a nọ mmemme ihe bụ na be Vincent Obadile onye a na-akpọ onye minista ọ nọkwa na klọb bụrụ patron. Kedu ihe mere ife a na njikọ klọb ego one ego ndị adachi mmadụ na njikọ klọb ego eruo $6,000 onye ọcha siziri ego m over 1 year ago more than 50k USD nwee nara klọb obere ego na makwụchi ya na time wee achọm igbu egbu as of now ebuka tego mbọtụ ha kụrụ m agbọ kụwasịcha m ọnụ ma asị m ya sịbara chukwu ọwụ ihe ụgwọ butere vidiyo anụnwa na-eple onye ara ọbara na-agba ya n'isi otago eji bọtụ gbuwa isi o ji ndị klọb ụgwọ o ji ndị klọb ụgwọ so egbuwa ya isi ọ ga-egbuwala isi gee ntị ọba n'ụlọ ịkpọbala anya afa ndị a dị involved egbuwago isi ife ịbụbụ onye egbuwa onye ọbụla egbuwala isi ife a na-akpọ ya bụ onye egbuwa na-agwa ya n'ebe onye ụkpọ mba dike gịdịbezie a ga-akwụ ụgwọ ejide anya ga-abụ igbuwa isi ọ bụrụ obere ihe nna m ka ekene eme ezi nwanne emesi ọfọ nwanne m mana egbuzighị egbu na ụmụnna ka ekene eme happy weekend. Bịa nna bịa na ama bịa na-eme etekene mmiri ka ṅụọ ọgwụ maanị ya na-eme ndị a sex tape fa leak fa akwadoghị ịnụ onwe fa drama na-eme na be anyị ọ na-atọzikwa ụtọ be anyị agbagotelego be anyị na fa agbagote small na drama nwoke dara nwunye mmadụ na-etigbokọ tagide bịa ọtịta kast ya ogwo onye isi achọ ọrụ ka ahụ onye idọrọ akụkọ onye isi achọ ọrụ ịma tinye nwa agbamnkwụba on the 6th of September. Now, ahịa zụọ mmadụ egbu a n'onwe ha asịrị ebe mana vidiyo adịgo ọbụla ọdịgo mana nwaanyị a o wutere anyị na ọrụ ịkastịrị vidiyo a na-abụ mgbe ọ na mfu vidiyo a onwe alụmalaikisi ya femejiri alaikisi ya bụ dat na as it stands now in the next 2 years onye chọkwala ikili ya ekili ọ ya ga-ewute ndị a
mana so na nwoke a sef nwoke a dịkwa nwoke ike dịkwa ya dịkwa na ebekwa oko dịma mgbe onye ọkwa ọtapado onwe ka o si ata ọtapado ọ bụ oge bụrụ ruo ọ na-ebuli ya na-echili obiachi ya nwa obere ọkpamuo small obidokwa ichara akara aka unem ka ekonume unem na program a nche ime taa program a ga-akụziri ụmụ nwaanyị ife well so ọ bụrụ na Facebook na watch aga m like ịkpọtụrụ nwanne gị nwaanyị metụrụ your sister ma share this video where the link send earlier si anya watch kene nya bịa kene online ya ka ji wee welu Davido na Chioma o nwere venture ewepụta ebe a ekene Nchukwu na ụmụ nwoke Igbo akara lose ya bụ yes akara lose ya in a way anyị nwe ebe anyị nwere fault mara ebe anyị ka ma ihe in the area of marriage nwoke Igbo ka na-agba first ruo echi ada eme ya mgba ya in the area of marriage family nwoke Igbo ka bia kwa datin n'ọnya ga na-efend for family ya nwoke Igbo ka makwa ife bụ authority ọ ma ife bụ na ya bụ head of this house na one single mistake ọ bụla ọ ga-eme ọ ga-eset ya some step backwards so a na-akụ ya slow and steady onwe nwoke Igbo na-alaiki ibubute family ya n'ilo onye ọbụla alaiki ikechikwe nke ya depabia ọfụma ndị Igbo gara try mana ebe anyị nwere problem bụ ebe ụmụ nwaanyị anyị nọ alaiki m ụmụ nwaanyị anyị ana mụ nwaanyị ekwe ka emefe insult but na anyị ga na point aka ebe fa nwere issue Igbo ji wedị ndị ọbụla omerụ perfect nwanne ka isi efil akwagwa m ụnụ ịma some guys tolu n'Ọnịcha ọ na-eme ya mapụtakwa ụmụ otu na ikwo front line onye ikwo front line ụfọdụ ama na front line ka na-eme exist ọ na-eme exist na for some people ije front line opotos dakasị tutu ịfụrụ ọ dị kịta ije ebe ị ga-afụkwa young guys ka ha ka na-abịa ebe a onye ọbụla ka na-maintain his own prime or world mana one thing dị significant na from that time lukwe kịta iru ebe a ife ị ga-afụ ogo faces tili eti ma mụ na ghọta ụmụ nwaanyị ị ga-afụ ebe a bụ ndị tili eti mana ndị a niile ị ga-afụ tili eti bụ ụmụnne anyị ụmụada Igbo a na-agwa anyị na ụmụada Igbo ndị dream fa fade before them before you know it never end up a na-akpọrọ front line as well ebiri Ọnịcha ebe a n'ime ogbe ị ga-afụsịkwa ụmụ hotels dị ona ife juru ebe a old cargoes kedu ife ebe efe ji wee bụ old cargoes ụwa nyụ ofe afịa onye ọkata nyụọ ka ọkụ to them ndị a bụ ụfọdụ bụ ndị nụrụ di bedife kpọrọ fafa gbapụta ya nọ na hotel o nwere one girl mma dị ọcha malụ mma efu this girl ọ maka chi fena anụ n'ọnụ ọna ji mụọ ụmụ na-abụ si na be di ya gbapụta na Asaba ebe a bịa na Asaba ebe a na-agba akwụna efu nwa nna agwa ife ọga nwa a na-aga n'ụzọ efu ya ị ga-apaki godu dị nwa ma mma topu na-acha ọchị ya bụkwa ọcha etete n'ude ọcha nke a natural ma ya wasef ife ọ na-etedebe na arụ ya dị ka Piers baby Piers mana efu nwa nna agwa ka o si acha ọkwa ege enugolu dị mụta ụmụ na-abụọ gbapụta di ya bịa nọ n'ebe a so many
bona agbawan fobi ka fa ji end their up na condition fa no today and rosity. Some ladies now buy into relationship, now buy into courtship, marital affairs. Ha na abaya with ofu ọkpa. Akwe ma nnọnọ ne, kwe ma nnọnọ a na hangi ọbịa na dịka kọdụ a. Ye mana ọbịa na-ete ezigbo ogologo hangizie n'elu. Megodi imagine na dị nnọnọ na-agbanye ofu ọkpa na mmiri. Ịma ka ọ na-adị. Ịghọtago? Itu aka many girls, many ladies si aba into family things now. Otu a fathers without confidence. More for the lead fato. Let me stay on my own. From me stay on your own, they call 38 years. From me stay on your own, 43 years. On a bife mutene ba ni mo we fusia umu adai no dey conditioner. Fusiafa. Owe bife call ka mpo akpo afi na kpọ liver abụ. Ka m welu Chioma Davido wee ma alụfat. Ọ na-abụ onye mara onye ya na-ebili. You can't tell me na nwoke gị na ya 3-4 years na my intentions ya for you. Ọ bụrụ na this guy adịrọ okay for you, ka ebe iji wee nọgide na 4 years na relationship gara agbakọ onwe gị eziokwu. 4 years 5 years gị na nwoke ya ịma ihe o bu n'obi for you. Ịma ma ọchị ịnụgharị ma ọ na ọchị ịnụgharị. Ọ dịrị ọgụ mgbe ị nọ n'ebe a. Nwanyị nwere ọyị nwoke ga-ama ma onye a ọ ga-anụ ya ma na onye ama anụ ya. Nwaanyị a ga-ama ma efe ọ bụ the kind man ọ chọrọ na ọ bụrụ the kind man ọ chọrọ. O nweghị ihe nwoke ga-ezoro for 1 year. Gịnị ya yiri 1 year na-ezo zocha ya pụta dị ọpa ya ezo ya. Ọ dị possible. Idigide ndidi die ihe niile ahụ ọ na-eme gị die ya first year, die ya second year, die ya third year, die ya fourth year, pụta 5th year okwe ezigbo didi. Onye ka ị na-agwa? After how many years Chioma na Davido here? Davido no Chioma. All this time ya na Davido no. Ọ gbago ma Davido na-agba n'ilo ma ọ na ọda agba n'ilo. Ọ gbakọ na age Davido. Gbakọ life ya niile. Ọ bịa to one thing. Na akụ fecha na ọ ga-ada n'awọ. Gotago. I'm going to get to that question. Get cancer for one in South Africa. I will come to that question. I could fetch fellow child or gather an hour. Ijecha, Ebata, I'm here. Onye ka anọzi finally. Asịrị niile akụrụ akụ. Ife m ga-ekwu bụ na ụnụ na-afụ endorsement na side ime. A na-enye mee endorsement. O nwere ndị fụ ije mee n'ụwa kịta na n'elu etu akụmụ nwoke si ablọkụrụ ụmụ nwaanyị ụzọ. Ha na-eche na onye gbapụtakwa enye bi endorsement. Onye gbapụtakwa. Akram bekwa nwunye Two-Face a na-edibia. Emebekwa ya queen. Ka anyị malụ na ọ bụrụ onye ọbụla agbapụ na be di ya ka a ga-eme queen. Ntị adịkwa. Ọ bụrụ onye ọbụla si na be di ya gbapụ ka a na-echi queen. Na mee gbapụla echie nya queen, abụrụ na ịgbapụ echi ewu queen. A na-enye endorsement abụrụkwa na ịgbapụ echi enye gị endorsement.
ekwuona m okwu ife dị na di na nwunye. Aga m na-agwa gị ya, di na nwunye ada atọ ụtọ. Di na nwunye bụ ebe a na-protect interest. Di na nwunye bụ grand ebe a bịara ime investment. Ịghọtago? Nwaanyị ọbụla na-alụ di smart nọọ ka ya na ya na-eme ife lọvi. Ịma na enwe ebe iji azụ eje. You can never see the light of the day. You cheated on me, abro, well, yeah, the dumbest excuse. You cheated. Dumbest excuse. Here, Papa Trago na be nwoke bụ no shit on you. In one sense. Cheating. Ihe bụ mkpagha bụ họ. Ihe na-eje n'anya abụ ka efe elukwara anaghị ebe a ka ya bụrụ ebe a ka esi ya agbapụ ọsọ. Akwụna adịghị n'anya. Ihe otekiri iji wee make marriage abụrụ ofu nke o ji abụ ịbụ nke o ji abụ ịtọ. And ọbịa bụ na sex nke center no marriage. Marriage abụrụ about sex. Ọ bụrụ ala na abụ ya bụ marriage. Marriage na bond obodo na obodo. Marriage na bond family to family. Marriage dị eternal. Enwere many things the tie to marriage carry for sex. O were di na nwunye biri ndụ bika nka ha mụtara nwa ha dị comfortable. Biri onwe ha. It didn't stop any of them from ime ihe ọ bụla ọchị ime. Ọ bụrụ abata ala na ala. Oge ị na-ayị oyi nwoke na ala inwe ọ problem. And nwụrụ. You didn't die. Oge ị nwere purpose. Ọkwa na inwe purpose ọ na inwere motives. Obi gị niile bụ na gị na onye ayịba na ọ ga-anụ gị anụ. O nwere ike ọ bụla ife a na-agba gị n'uche. Iwe na-edi ọnụzi a gị pụtasịa full. Na ndị dị ya ịna. The only thing for the man of Amoya. The only thing for na this marriage bamu. The only quality for na this man bo Amoya. The way he was for. If for this man as Onye get succor. If for this man as your source of comfort. If for this man as your guide. Some other qualities, a helping hand. And this is the only person they were willing to. In case they were issue. In front of this man can stand in for you, even when the whole world is against you, no allegations, and mega accused. This man have to say, no, why I cannot do if I had a Achọ ka akpọ gị ife asị na kwa dia na enu dia sị a ga-emegoro maka this guy apụgodo for now. That man that comes in and stands in for you, ị na-afịa. Ị na-afụdebe ebe amụ. The only quality this man possesses na to you bụ amụ that you cannot share. Like sometimes mgbakọba ebe agbakọsị ya o nwere ka o si eme m this. When they believe before us, women not under men, they not put under fellow women. Yes. What are you saying? I well ndị bụ na diva anụgo nwaanyị na-abọ ịtọ ndị a nọrọkwa ọ wife ka fa bụ. Kedu ife ọ chọrọ ime achieve? Gị nwa chọrọ ịnụ nwaanyị ka ife ị chọrọ ime achieve ka ediri ime anyị na-achọ ime achieve onye a na-enwero. You don't want to drag gịnị? Kedu ife ị na-eji drag? Ị na-eji drag property ka ọ gịnị ka ị na-drag? The man na-anụghị ọnwa ahịa onwe. The man na-anụghị ọnwa plan onwe for you. Kedu ị na-drag? Sometimes
nkilikata ụmụ nwaanyị ifere fa na-eme ị na-ayị nwoke n'ogolo nwaanyị ị na-ayị ya kịta ịnụọ na di ị na-anụ na di gị na-ayị isi a na-agba paka nwaanyị focus niile attention niile ji wee dị ebe a adia no better things nwere ike focus na ya. Cheating, gịnị bụ cheating on you? What exactly bụ cheating on you? Cheating on you. Cheating, maka ya bụ cheating. Cheating ọ bụ sọrọ amụ bụ cheating. Ọsịsị ya bụ cheating. O nwere marriage ị ga-anọ n'ime ya, o doghị anya that you are in this marriage alone. The man dey cheating. Cheating abụ ọsịsọ ihe dị n'amụ. He cheated on me. In which area? Na ọ jiri amụ n'ilo. Ya bụ ka iji si na ịma anọzi na marriage. Ife a na-anụ di na nwunye bụ ka gị bụ nwaanyị nwee ugwu. One, for the prestige and the honor. Ọ ife a na-anụrụ di is ameghị ya na nwaanyị amaghịzi afa nne ya forever. O wee oge ị ga-eruo shift ịza afọ ọzọ ka ị wee nwee ike reproduce legitimately. Ndị be anyị nụsị nwaanyị abroad, o nwere reason ha ji wee nụọ nwaanyị na abroad. O nwere reason. Ọ chọrọ ka o kwulu onye ana n'obodo ahụ ọ jere. O kwulu onye ana ka o nwee ike pikite one or two things ọ chọrọ ipik ya. O nwere motive. E nwere motive and the opportunity. In law, nwee motive with opportunity. Na-ege ntị. Onye a jela abroad jee ebe ahụ na ọnwa obere nụọ nwaanyị. O nwere ife ọ na-achụ. Ọ na-achụ akwụkwọ a ga-akwalify ya ebute echi na-aba gwago na good morning Nigeria, good evening London. Ọ ya bụ ihe fụrụ ọ jeje ghọọ mugu a jee buru agadi nwaanyị na-eme mugu. Onye ọbụla nwere ihe bụ target ya ka o kwuluo ya na. So nke bụ nwaanyị as well, ife ị na-anụ n'odi bụ ka o kwuluo oge anyị n'ụwa ya bịa. Ịghọtago? Ugwu nwaanyị bụ odi ya, not nna gị. Ọ bụrụ nna gị. Ke nwaanyị bụ ebe a, asị na nwunye Obinna na ewo nwunye Obinna mbụ nwa asị na ọnwa World Bank. Amara na aghọta na ebugo ụzọ kpọgodo afa di wee kpọba afa nna gị. Ọ da-abụ nwaanyị gafee ya kpọọ n'ọnwa big man dị ya ekwugodo ya na-anụ ya. Maka ịbịa ka ị chụọ ọnya oge edogodo ya nyefe nwunye mmadụ. Nwaanyị nọ na di efu ya anyị ga-ama na onye a nọ na di. Nke na-anụrọ di oge ị ga-ama na ọ nụrọ di. Onye ọbụla mamụ ya na-eke ogiri kwesịrị ịgba ijiji anya kpọrọ. Efu nwaanyị nọ na di ị ga-ama. Ị na-ejiri eju ya ajụ. Efukwana nwaanyị na-anụ nụrọ di ị ga-ama. So nke a nụgo di na-ya na-adị ha na-asị na nke onye adịkwa onye nọ na di. Onye adịkwa onye nọ na di. O wee sị na-anọ na ndị. Ebe ị ga-ajụ ya bụ ka ebe n'afa di. Ị na-ajụ ya ka afa mba ya. So ugwu nwaanyị gbaa ya elu na onwe ha di. Ị ga-abịanwu nso. Ị ga-abịanwu nso. Onye ọzọ ga-abịanwu nso. Ọ bụrụ ladies man. Onye ka abịa na-anọ mba. A na-anọ mba gbaba treasure ka efe imewu. Afọgo na-edi sheep. You got anybody can do ya akwụkwọ. Mana oge etili arụ ọ bụ na ọ nọ na di. O nwe onye magwụ na-erikwe nri na be di ya na ọ dị ya ma bụ na ị nọ na di. So ngị ma anụ mgbe ị na-anụ di anụ ka ọ na-ede anụ. Mana dị onye bụ na ụmụ ndị nye obodo ahụ isi. Oriakụ ka a na-akpọ.
How am I able member of this community? One thing nobody can take away from you. Everything. I'm an ebe kiss. Nna dị na watch ihe na ebe ụmụnne dị na afịa. Ọ bụrụ na Igbo a good woman, ụmụnne dị will always stand by you. Come rain, come sunshine. Mana some of us, ajọ omume anyị, ebe anyị na-eme aka na ụmụaka na-eme eri niile na-eme ma na ndị a na-afụkwa anyị. Enwezie ka isi akara achọ onye ọbụla ebisa anaghị taa afụfụ ahụ alone. Nwaanyị ji ego, nwaanyị nụtalụ di, wee mụọ ife dị ka ụmụ ịtọ, ụmụ anọ, gị na di ya nwebe okwu. Ihe a divorce ya. Ọ kama onye ọbụla anọọla onwe ya. Mana ị bụ part of this family. You know why? Because of ụmụazị ịmụta. Ụmụazị a qualify ga-ebugodu OO1 n'obodo a. Ọ stọpụ agha aka ga-echa mgbe a. Ifugokwa village a, ị ga-agbata nwokwu a n'ịdị a. Ị rụọ ụlọ nke na ụmụ ebiri di ya. A na-agbafekwa nke nwunye agbakwa afa di. Onye bụ ikuchebelụ ndo ị na-ezelu taa. That name Bediga, that name, you know, na community a. Ọ bụrụ na aka ga-acharọ, ọ sị abụrụ na ọ n'ofu ọnụ imu nọ stọọ ka ịkwaba, na-ele nkụ, na-ele kpọmọ, na-ele akpụ santana, na-ele ife ọbụla sọị, iwe zụgide ụmụazị a eto. Ụmụazị a to fa dịrọ dị ijebe nna fa jere ụlọ. Mgbe ife okwe na community a, fa ga-alụkwa ụlọ na community a, dudukwe ma ọ ma efe dubatakwa di ya. 80 August meeting ma ọ bụ ga-eme attend. Meeting ọbụla akpọrọ n'obodo, nwaanyị bụ part of obodo a. Ọ kwuru, a na-ekwu na ya na di ya nwee kapasiti n'ọlụ. Onye ọbụla ma ndị a na-amị ọnụ, ọ nwekwa ka fa na difasi wee nọ. Onwe ọya a na-agbala ọsọ because ị nwere interest nke gị bụ n'ụwa anyị bịa ka ịmụtakwa ụmụazị dịka mmadụ si mụta gị. Ịmụta ụmụazị a ezuo ọba ka fa wee nwee ike wee zụwa nke nwa bụ mama. Ejebe ọmụgwọ eje. Na-eri uru dị na nwa isoro rie ya in a legit way. Fọdụ dị n'ụwa bụ na ọ bụrụ na ị kụrụ mkpụrụ ime awọ, ọ bụrụ na ị tara afụfụ ime eri uru. After labor, iwe ribuo. Labor nke gị na nke onye a cannot be one. Onye a ya na di ya na-adị eshit. Di ya adị eshit ya. Mana o nwere ebe ọzọ di ya si eme nwunye oge ma ị marọ. Ọ bụ onye di ya na-akpọrọ mmadụ witi mmadụ niile dị ya dịghị no regard you. Efeba ebe nwoke mere nwunye ya introduce as nwanne ya nwaanyị. Abraham mere ya na introduce nwunye ya si na nwanne ya nwaanyị. Mmadụ ebe nwunye ya introduce na ya nwaanyị. A na-eme ya stage na ijekwa n'obi nwaanyị ọ na-ewuti ya etu di ya si eme ya. Na di enwe regard for him, na di enwe respect for her. Efere ya, ụwa enwedata ike taa who be you ka ụwa adịrịghị smooth. Onye ọbụla nwere ebe nke ya na-afụ ya ụfụ. Ndị ahụ efere n'ochara nwaanyị ịtọ ise mgbe some of those women nwekwalụ ebe o si epe enu ha. Ndị anụkwalụ one sef nke anụ one. Ọ na-ekpokwa fanwa. He doesn't cheat. Mana o nwere ike lifestyle ya match ogodo nke gị. But I dey understanding. Ọ na-end up in argument all the time. Mgbe ụfọdụ ikwu okwu ọ na-agbakasị di gị agbakasị na ntị. Chọọ na enu. Mgbe ụfọdụ di gị ada anụ advice ọ bụla ị nyere ya. Esụchalụ di gị akwa mgbe onye akwa ọbụla esuru ya enwerịrị complain. Isichalụ dị gị nni mgbe ọbụla dị gara complain ndị gị n'ofe gị na-agba mmiri n'ofe gị atọrọ ụtọ ṅụṅụ. Adị maka nwaanyị si efilu di ya na reject ya na-eme gị na onwe onye ebu. O nwere nke a eme gị na-ebu substandard ya ebe a na mpiti igwe.
friends ya bịa sef, no dey allow you make you choke face. Gwa gị ma akpa n'ime ụlọ ya agwa okwu mee. Ịghọtago? Nwaanyị ọbụla nwere ebe penu nke ya dị. Mana ebe m na-achọ point out to you as nwaanyị bụ na interest gị ka ị ga-protect n'ụwa. Mbọsị ahụ ị nabatara ịnụ nwoke a, if many things ka ị na-assign n'obi gị that moment, ọnwụ ya egbu bụrụ nwoke a egbu, kama ị ga-anwụ n'aka onye ọzọ ya bụrụ onye ya magbuo gị. You get why? Bọsị mụnwa na-anụ nke m kwa, kama mma anwụ n'aka nwaanyị ọzọ n'ilo, nwaanyị a ya bụrụ ya nwa ga-egbu m, ka m nwụọ n'aka nke ya nwa, nwee adreesị, onwe eru, ọ nwunye ya gburu ya, ọ na ka ya egbu m, ọ ya bụ high sign, maka na life mode n'aka ya, nke ya dị n'aka m. Gbaa ndị na-anị n'anya sị ọ bụ ya nwa bụ the only person nọ next to me, na-ekwu ya ike kwesị anyị na a na-emere salad na-eligodu, ọ chọọ mma tie ịgbarọnụ mana ijere na-agba nkwụ gbọba ndị mmadụ abịa n'ọnya bụ onye nwa ana-akụrụ gị egwu ịlọ na-ele isi na-atụrụ gị egwu. Ọnwụ egbu bụ nke anyị na-eme ya, ọ ka mmanụ ya gburu gị ka ijebe ọhịa sign. Life ga-adịrọ guaranteed, mana ị na-ekwetara that day ka ijekwubezi onye abụ onye gịnị a na-anọ n'igbo na okpochi ụzọ n'abalị, onye a ga na-eyipụ pati ihe ebe ya mgbagha, onye a ka ị ga na-enye mgbe ọbụla ọ gụrụ ya, so onye a ka ị ga na-aza saa, so onye a ka ị ga na-anara ọda from ya ga-ekwu ụmụ ọ na ị ga-amụrụ ya, ya ga-agwa gị sit down, sisi ya nwere right to stand up. Ihe niile abụ ihe considerchara wee na-eje, so ịgbakọsi ihe niile dị na ya ihe ekwekọtali wee na-eje, maka na ekwetara na gị na onye nna gị osi gị bụrụ onye adịghị mma nke igosi anyị esi na ọnya ịsaịnụ many things dị ya, etu anyị bụ ndị Igbo si wee were ya. Ọ bụzi onye ya na-ehi saịnụ na ya ga-asị sit down, stand up, gbasa ọkpa, mechie ọkpa, onye a na-enye gị ọda niile, onye ya saịnụ ihe niile a ka ị mechaziri ya sị na ihe niile anyị saịnụ ihe niile a sọ ihe ekwesị, kedu ihe eji wee jejela nwaanyị ọzọ niile yes, Olisa anyị na-ekwu dị n'ọda ịma anyị na-atara anyị ka anyị mee ya ka oge elu to the grassroots, no matter na anyị enwesigo all this machine and what is still anyị kpakwa na that watching machine efu ngosikwa ga erọzi dị ebe ahụ, a ka na-enwekwa problems about it. ịghọtago? O nwere ndị nwe watching machine n'ụlọ yet ha dị lazy ịsụ akwa, ha na-eje anyị ji nwaanyị lepụta. So ị na-esi ife ndị a niile ịkwekọrịta n'ihe a niile, ị ga-adịlụ ya n'ihe ndị a niile, mana ifugokwa nke na-eju nke ahụ ajụ na gị na ya anydo default ya na ị ga-ana mba. I don't think not the best decision, maka ị nwere ike feel na ị na-akịta na onwere ndị na-asị gị bịaba ozugbo, o nwere ndị pụta arọ wọkụọ pụta onye ọzọ atụrụ ofe ozugbo like nwaanyị a kịta, ebe o nwere ndị pụta anọ since onwezu ebịa. ịghọtago? Onwezu ebịa, many things na-eme ihezi na-eme maka na onye arị ka ime your own interest bụ otu ihe nọ na onyiba gaalụ na ọkwa ezi ụlọ omume ya bụ ife niile bụ egwu uche ka a na-agba. Ịnụọ dị ị ga-eme messages, ị ga-anụ sị ịnụọ dị ya mụnye gị nwa, ịnụọ dị ya mụnye gị nwa. Ihe ijere ebe a bụ ka ịmụta nwa, onweghị ọzọ iji ime ebe ahụ.
and your love in run every boyfriend. Ije na South Africa. O we age marriage eme. Ihe ka mkpa bụ na ịnwere boyfriend. Nwaanyị dị 50 years na-agbaghị na boyfriend. Nke dị 60 years na-eme boyfriend ya. Nwoke na-ekwu okwu girlfriend ya, o nwere na-ekwu okwu marriage di ya. Ịghọtago? Mana ndị a niile na-eme ha amụọla nwa mgbe ha dị 15 years. Ụfọdụ mụrụ before ruo 19 years ọ mụọ na ụmụ na-abụ. Ihe o ji mụọ ya bụ na gịnị a na-emezikwa ihe echi ọsị I don't want to have a child. I'm done. And I'm done bụ I'm done. I'm done. Yeah, I'm done. Nke ha bụ I'm done. I'm done o ji ụmụ na-abụ. I'm done o ji ụmụ ịtọ. Onye na-agbanwe o ji ụmụ ịtọ na-enye ya ịbụọ 22 years. Ọ mụrụ nke izu mgbe ọ dị 14. Mụọ nke ọzọ mgbe ọ dị 16. Mụọ nke ọzọ mgbe ọ dị 19. I'm done. Ịchọzi ego na oyiri ebe ọyị na anaghịrị nwe onwe na ọyị ụnụ. Nke nwa abụzi nwoke na-enwebeghị nwaanyị nụrụ na be anyị a. Ije soro onye si I'm done je nụrụ. Iwe westie time gị niile were ụmụ ya merezie nwa. Nke bụ akwụna na ụna nka ka ihe ebe akwa. E nwere mgbe ọ ga-eru ọkpọrọkwa ụmụ ya. Achụọ ga-agba kpere chọọ ụmụazị ịta bụ nye ya si were gbochima. Ele a were agwa ka ijide ndụ ọ dị ndụ. Ke egwugwuru na mmadụ ka ịdị ndụ nwa. Ọ ịbata ebe na-acha ntụntụ. Ya nọọsụ ijegoje sọrọ ya ọzọ nwa. Ịghọtago? Ya nwa anọ atụza onwe ya ọbụla ọ na-eluzu mgbe ahụ ọ mụrụ ụmụazị ahụ. Ọ na-arụ ọbụ Peter na-epe epe ọ na-anakọta anya were na-azụ ụmụ ya. Ihe so na-akwụ ụgwọ akwụkwọ ụmụazị a from grade 2 aba grade 5 from grade 5 grade ị na-ele nwata ha anya ọ bịa matriculation ọ matrikie ọzọ ọ baa na skuul ọ ga-eji oji scholarship banye ọ ga-eji scholarship banye onwe ya skuul jee ebe a ọgụgide egocha anyị ka na-azụ nwa gị na dịgela anyị ya na 8 years 8 years ka gịnị ya na-ayị ịmụbakwa nke go nke ya abana university grad ya pụta bido ọrụ ịdụrọ na-ekwugheri ha gbanwe sens mụrụ anụ ọhịa ụmụ nwa abụgoro ihe bara uru n'ụwa ọbịa ka o nwee ike ịrịta ya n'oge mgbe ọ ga-eruzi mgbe ọ gbagidezie aigo ọ gbagide gị agbagide ya ọ na-eweta aka 50 something years ike agwụna ya ogbe ya na-ete nke ụwa nyebere ya aka. Nke nwa abụkwa na onye Igbo efere ọnụ ife ndị nne na nna anyị mere bifo. Ụfọdụ ji ebe dị ha mụọ 18, ụfọdụ ụmụ 15, nke na-amụrụ amụ ọmụghị 11 ma 10. Mgbe ọnwụ ya ejigbugide nnọọ ọnwụ egbufọbara ya 8. N'ime 8 ya ha fube megide ya 5 ga-adịrịrị oke. Ka nna gwa ọ na-ata afụfụ na-ekwogharị mmiri na-amụ ya obu nkụ buru akwụ n'isi n'ala. Ọ na-ekwogharị ihe niile na-enwe sleepless night tagide afọ ụmụ ya bịa kwụrụsịa. So mgbe a ka ọ ga-eripụ investment ya o mere ọsịsị ya bụ uru mmadụ nwere n'ụwa. Ihe niile a na-akwụnịgharị kịta na-ekwogharị ọ mgbe ya bụ ike gwụba gị ka iwe ndị ga-abụ ndị ga na-agbanyelụ gị aja n'ukwu. That's all. So gị nwaanyị na-ekwugharị chena mmadụ ka ị na-eme onweghị ka ị na-eme. You are doing yourself. Amụ abụghị ihe bịara n'ụwa. Nwoke ahụ ekwetara na ị ga-anụ ịnụọ ya jee ebe ahụ hustle na ọya amụ were 10 years. First 10 years otu ọbụla o siri ya dị wee first 10 years a make actually achieve 3, 4, 5 kids. First 10 years mgbe arụ ka akpakọrọ ọnụ relax sie. Before ị na-elu 39, 40 ụmụ ha agbagotego na-elu 50 gbaa dịbago week ịdịzi aja ka before retire bazie werezie nwayọ na-stabilize before you can know it mkpụrụ niile ahịa kụrụ mgbe ne ya germinate sie na gwuo. Ọya ka anyị kpọọ investment or interest.
ịghọtago ọ interest ị na-echekwa na nwoke anwụkwa na anwụọ abụzia na ọrụ anwụkọ gwa juru amụ kago mkpa o nwere nwaanyị mere di as long as amụ di ya na-arụ ọrụ nọ prempe ọ chọghị mmanụ ọkwa amụ ya amụwụ nwa amụọrịa ya nwa ọ kpọrọ ụmụ ya na-azụrụ onwe ya ụmụ ichi ịgba isi n'ọfịa gba isi n'ọfịa ichi ifu ọmụọ na nwa obodo afụghị ya mara na ya gbanyere mgbọrọgwụ n'obodo a mara na ya nwa abụọ quality person ha mara nwanne ha na-ezuzu ezu mana ha mara nwunye ya anyị ma some women n'obodo anyị with our respect even in their husband's demise I respect those women because your quality will always show. Yes, that is ihe ahụ ebu ya a good woman bụ a good woman onye ọbụla ma the entire community si ya ma na ebu a good person. Ị bụrụ onye hanging ha ma ị bụ onye whining fama ụdị mmadụ ọbụla ebu ama ị bụrụ onye na-ekwu chọọ dị no ị bụrụ onye na-akụ asịrị ama na ị na-akụ ihe ezonwe some places ka ị ga-afụ some ladies no some men bụ na demand eji ego ha mara demand eji ego mana o nwere quality afọ na demand ha banye into the marriage ka ọ mụọ nwa ọbanye ebe a mụọ nke izizi nwaanyị na-ahọzụrụ onwe ya na village na-ele nri na-efe ididi ya onye bụ sọ pipụl ụmụalụ mara aka dị ezi di ya nwaanyị ekuru mmiri fenyụ ọkụ na-ahọzụ di ya ejekwu ebe a na-ehep ya na restọrantị ha emegide ihe a na-amụọ ụmụ ịnọ ụmụ ha etochana nwaanyị a megide sef go di ya ọkada ka di ya wee na-eme ifene di ya were ọkada họzụgide ego apụta obere okeke nwoke a nweziri chọta bọs na-abọ kịta pikikwe laif ya nwunye aka amụ na ọ pụtara na-agbagharị na-akọrọ ụwa niile na ọya abụzi the breadwinner mba ọ gbara ya abanye ego let me build my own silently n'ife abụ investment ya na nwoke a bụ crown oyiye ya without this man onwe onye ọ bụ that word na nwaanyị ọkwa nwunye mmadụ sisa okwu a alone ịgbakọ quality dị ya millions na-anọ nlọ ka fa nụta dị into a good family ma family nwe so nne nwere dent ma ọ ka ọ nụtagodu nwoke ya bụrụ na onwe nwoke ọ na-anụ ka ewu ya na-achụgharị obodo echidiri onye today Chioma bụ nwunye Davido mgbe one ka Chioma pụtara ịkọsarago na Davido na nwaanyị mgbe one ka ọ bịa kọọ iwee yọọ nwaanyị be anyị si ya biko okwu dịrị gị na di bupụla ya na social media. What are you saying, sir? You are one of those people supporting if you marry kedu ihe ebe ị na-eme biznes ihe ọbụla apụtara na gbara na social media ihe ọbụla apụta landlord gotiri gị ego gbapụta na social media taapụ mebiri na landlord ị ka na-eche landlord ka ọ bịa ije gbanye ya n'ọkụ nke emekwa na ịgbanye n'ọkụ ị na-considerzi ụmụ kedu etu ndị mmadụ ga-esi na-afụ ụmụazị ya n'ilo you know they consider am Chioma ihe chere ebe ka ụwa niile na-afụ ka esi emegide gị gwa m onye na-adị emegide onye ka ụwa dịrị mma kedu onye ụwa zuru oke ọ bụ ncha niile si onye a na-agbaghị our problem n'ọkụ ndị a ka rikuchizighị aka nta ihe anọ Gerald na Africa is full of sick. Yes, enwekwara anything idebe tubu ikpe when I was alone or when I've not met you this that when
when they are doing this to you, when they are doing that. Yeah, na-akọgasị onye na-edere ya maka ịma na ọ na-evi ukwe status. Kedu ihe a na-eme n'ihe niile ka e wee jụọ gị ya ije postuo nke iji postuo nke ka ị postichara ya gịnị mere? Ndị niile na-achọ ka ọ bụ ndị ga-ehep gị wee gbutọpụ gị egbutọpụ, ndị ga-enye gị worst advice ever. Ọfọnwa ka ị na-achọ ọrụ ihe yes na ọfọnwa ka ị na-achọ ka ha bịa a na-eme gị nke a na-eme gị nke ọzọ. Hallelujah. Hallelujah. Ụmụ nwanyị what's bụ na onye ị na-agwa ọ ya aghọta ya until ọ dịrị ya late. Mgbe ọ bụla ọ dịkwazi late o jezuo ya. Ee Mama, we got at the point now. I want it very clear to you. All right, now I want to respond to Mr. Edmond says, oh no, one no do. This is new age. What are not our cook or laundryman? I don't understand that. Men cook too. Almost every home have washing machine and dryers. So this is your comment now. Men cook too, of course. Kemgbe ụwa na be nna ọ bụrụ ọsọ nwaanyị na-esi nri, nwoke na-esi nri. Oge awa ndị mpa anyị na-eje ọrụ, a na-anọ n'ugbo ebe a kpachaa ji sie ya n'ugbo ebe a erie, weda ma mama ọ ya ma mama nọrọ ya. Mama nwere ike ịnọ ọrụ sọnwụ ya, papa anọ saịdị ya. Papa nọrọ n'ugbo ebe a mechakwa na ọnwa otu rie n'onwe ya nri, onwe nke fọ ya na ụmụ erie ya. Mama nwe mgbe ọ na-ejebe be ha, ọwara ntị ya na ọ ga-anọ some days, ike mgbe ọ jere akwamozu ọ pụtara a na-esizi nri n'ụlọ, papa na-esi nri. So mgbe mma na-akụziri, as a matter of fact, nwaanyị buru ụzọ mụta nwoke before amụọ nke nwaanyị, nke nwoke na-ebu ụzọ amụta isi nri. So where we came from n'ala Igbo, a na-amụgosi nwaanyị isi nri, mụgosi nwoke isi nri. Onwe ha onye debere iche, nwoke na-esi, nwaanyị na-esi. Onye na-asụ akpụ, ọ na-abụzi na famili anyị, ọ nwaanyị na-asụ akpụ, ọ nwoke na-asụ akpụ. So mmadụ ya mụgosichazie gị echi ịnụta nwaanyị si na ịma asụsụ akpụ. It doesn't stop. Onye ya ka si na ndị Igbo ka agbakwa value of marriage. Ụmụ nwoke anyị, ụmụ nwoke ka value their marriage. So nwoke nwere ike isi nri to save the wife. Nwoke na-esi nri bujire nwunye ya n'ụlọ ọgwụ. Na nwunye mụ nwa, nwoke some husband na-eji aka ha gbaa nwunye ya mmiri ọkụ after ka nwunye ya mụcha nwa. Ọ na-eme. Ọ bụ onye kpọgotazie nwunye gị ebe unu bi bụ na strangers bisi ebe na-ama ndị a. So ya amanwụzi nwunye gị mmiri ọkụ. You go do am na ife need ịkpọ ọkụ ọra wesịrị mee ya na ịmara ya n'ime ya. When the desirable is not available, the available becomes the desirable. A na-eme ya when you have no options. You ga face ya. Onye Igbo ada abandon new responsibilities ya gbapụ ọsọ. Yes, now. So our brother na-ekwu na one funny thing about those women gbapụ na the bediva na-enye excuse that the man is cheating. Her end is up na he is a married man. Because somebody is na bedi gbapụ luzie na be nna gị nọzi alụ, be nna gị abara ọgụ. Esende kedu dị akọ bụ ya. A na-enye gị discomfort. I will ike room apụtara for you. Ije rent ụlọ bili ebe ọzọ. Before you know it, ụmụ boy elu ọ bụzi so young boys ga na-abịa. Some married men ga-abịasị nke man have had married. Ị na-ayịfa. Before ịmata na ọ ya anụọ na ọ tajugo,
ọtagbugo more than 40 times i wee ka chọpụta gịnị ka ị ga-emezi ị ga-asị na ịda ahịa onye n'ogolo nwaanyị o nwere ike kọmitmenti o nwere ike bụ na nwoke abụ na survive na iwe ka chọpụtazie ị ga-asị ya na ịchọ ọsị ọrụ na-eri eri adịgo committed iribe ego o mebegoro one or two things wee likie ike ọ chọrọ ihe help na business ị ga-asị ya jirezie help ya na ịchọ ọsị ịtabagodi ahụ bụ na ịtabagodi ahụ o nwere ike sef ahụ ya gbagote ọ bụ ode na-achọ achọ ị ga-asị ya jebe o ji amụ jidekwuo ego kedu ebe ị na-ekwu ọgwa gị ka ma ọda nke unu mebe fon na mere ọ bụ mmehie na unu emeghị ego ka emebezie ma ọ bụ na esi ya were ego a shift ya jeje nyebe ya onye ọzọ na enegwu ya na ya fụ na agba akasa adị na-anya fụ na onye ọzọ nwere ike ịbịa na-atụju gị ugwu bụ ụmụazị yahoo ụmụazị ya bụsi ndị ogologo ọ ife a ka ị chọọ ị na-eme ị na-alakwa nwa yahoo ịmakwụna ọ na-alakwa onye ọzọ ị ka ikwu okwu chitin ị na-go complain again so ka ezi ihe o nwe mgbe ọ ga-eruo ihe ya na-ekwuziri obi gị ọkwasa amụ agbụkwa na-efe ịgba so ọ ka karịgo mmanụ iji nwayọ focus na business ịbịa business ka ịbịa anọtị mmụọ efe ịbịa rube ndị bụ business nwoke amụ ịrụ nwa because ọ bụrụ na anyị mụrụ na be di ya amụ ya be nna ọ be di gị so olugodu di mụọ nwa dị a hapụ ebe na-akwa amụ ebe na hapụ efokọs na amụ a focus na future ihe ịbịara o nwere many things n'ọzọ ya bụ obstacle enweghị easy ride to glory otu asaba dị today bụgodu Saturday o nwere ebe m ga-erule uje na efosịa ụmụ nwaanyị nọ na di bịara ịgba ngwọrị ụmụ nwaanyị nọ na di efosịkwa ụmụ nwoke nọkwa na ifere bịara ịgba ngwọrị mana ebe a bụ ebe anya m dị bụ na nke m ka m focus na nke m one ka m dozigodu nke m mmụsị ụmụ m zụọ ọfa azụa oge ike ya agwụ ma afụgodu m onye na-eku mmiri na jekụ igodo mmiri ka m ṅụọ enwere nwa onye ya akpọ mgbe anya gere ntị onye na-akpọ nwa ya bụ onye papa ya na-echi itọrọ mmụ ya ngwa onye mpịa na-aga abụrụ chita ka ị ya akpọzi mgbe anya bịa tiri gị aka onye ahụ na-akwado ịkpọ mgbe ịkaba nka mgbe ike na-adọrọzi to help you onye anyị na-achọ ịkpọ bụ nwa mmadụ ndị a na-abịa philanthropy na-abịa eme nke ọ ụmụ mmadụ dị ya so nna ha bụ cheaters ịfụ ala ka e webaziri enwezi nke gị ebe ị na-ebe akwa ochitiri since ị gbapụrụ ebe ahụ ọ kwụsị na chiti ọ ka na-eme ebumi ahụ gabụ nke na-ada echiti ebe mfada na-echiti gosi mfada na-abụrụ echita kpọọ ofu fada ịma na-ada echiti kpọọ kene ofu reverend fada si m na nke a na-echiti kpọkwuo ofu brọda nwanne ndị mgbago ole kpọọrọ m afọ ofu brọda na-ada echiti ka m gụọ ọrụ ndị ọba nwaanyị kịta kpọọ ya afa na kpọọ ofu reverend fada afọ ịma si na nke a bụrụ echita ka mkpọ ebe evidence na anyị ji amụ ha ncha na anyị ji amụ ha ncha anyị ji n'udu ha likiri gbogbo onwe onye from saba anyị mount to everywhere ya ji ha n'ihu onwe ya aka anyị aghọrọ ya n'elu ịghọtago anyị ji ihe niile a so nwanne m nwaanyị ada anyị nwaanyị biko onye si na mbaka ada echit ịnụba latest si na mbaka ada echit oya anụba latest ka mgbe mgbagha update na
mgbaga update na mbaka dị shit ka nnukwa mgbe mmadụ onye ọ gbagburu obi lasti ka nnukwa na-ewe mmụọ nsọ dị shit ebube mmụọ nsọ nke mma kwa nke ebube nke anya ka bụ ajọ mmụọ. Hey, so to all our lovely sisters, actually what at this program this in now. Thank you very much. Onye nwalunti ya nụrụ. If you want to run away, it's up to you. Mangi malo that na so fu onye gbapụta Accra na oya Queen ndị ọzọ ha tọrọ n'anya ka ihe olu na. Now, Peter Pan jụrụ anyị to see how do you see about marrying South African woman? As mmadụ, I will not advise you engage in Royal South Africa. One, bụ na o nwere ebe isi pụta. Ị ga-abụ n'Igbo Imo State, before ị ga two communities n'abanye nke ịtọ, ị ga-afụrịrị nwaanyị malụ mma nwee ezigbo agwa, onye ma be nne ya. If the worst gets to the worst, ama ebe o si pụta. Kwa ya nke a hapụ ya na anyị ma ebe o si pụta. O ruo na ị ga-eje akwụ ọgọ, ị kpọrọ ụmụnna gị jee akwụ ọgọ. Kedu ka isi akpụ ụmụnna gị jee akwụ ọgọ na South Africa? Flight ma mmadụ na ka ya gbara tiketi asị Dangote. Mgbawa obi dị na ya, ị ga-ege ihe gị na ya eje. Hapụ ya na ọ bụrụ na ude na-ebu anụ oriri, ndị mbụ ya eri ya well. Ọ bụrụ na ude na akara bụrụ anụ, ndị mbụ ga-eri ya. Hapụ ya. Ndị na-ada eche ihe gbasara anụkwa ji na anụrụ di, ya na-ekwudebe okwu ya ebe ọyị nwoke na ọyị nwaanyị. Ndị ahụ can never make a good wife. Ihe eji ya anụ ọnwa maka nni ha anị, ọnwa nni ka ha nwee. Agwa ha anị bụzi ebe mmalụ mma. Kedu ebe mmalụ mma ebe anyị eji ya tụnyelụ be anyị? So my advice bụ gị si na be anyị nụrụ nwaanyị. Onye ga-abụ na ịnụta ọzụọlụghị nwa n'ụzọ ndị be anyị, ka nwa gị wee bụrụ onye be anyị, ka nwa gị hapụ ịbụ ọbara ngwa. Ịghọtago? Ọbara ngwa a niile ele isi na-abụ, mana enwere pure breed. Nke anyị bụ nke anyị. Nna gị anụ onye mba, so anụ na si na be anyị nụrụ. Ọ bụrụ na ọ mụrụ nwa ọ dị sharp, kpọrọ nwa gị nwụrụ azụrụ ụba nwa, mana eche ịnụ nwaanyị nụrụ onye be anyị. Ulu dị na nke nụ aka be anyị ka nkụ karịa ulu dị na nke onwekwuru ulu dị ya, na ulu dị ebe a bụkwa akwụkwọ, ọ na-ede akwụkwọ kwa nke a onye be anyị kwụ ebe a na-eme na ya ji ID. Ha bịazi ebe a pụọ agbago na ID bụ akụkọ ọnọdụ ka ndị a nọsi Amerịka na anyị desiri akwụkwọ. Ụmụ oge oyi eruo one day efuna ịgba aka ma nke a na-akpọ Kemi Badenoch nọ na UK, iri a na-ama agha ndị conservative. Ọ chọzi ka enyebe ndị be anyị akwụkwọ ọkwọ ebe anyị ka a na-akọgheri etu ifere ya na-emebe etu aka nsi anọ na-enye onye na webe ya bụ asị British ebụrụ onye ọcha kwụrụ ekwuru a na-akọgheri. Ọ dị ka enwe house slave, nwee slave nke nọ n'ime ọhịa, nke nọ na house fil ya gbagotego. Ọ ma na slave bụ slave. Esi what about Hausa girl? Onye Hausa bụ onye Hausa, onye Igbo bụ onye Igbo. Nke ọ bụ ha nke anyị na onwere isi. Ọ bụ ha nke anyị. Ọ bụ if it's not Panadol, it is not the same thing as Panadol.
onye Hausa nwoke ezigbo omume, ọkwa ya kpọnata ya be nna ya, otu a ka ọ ya bụ ene ya anya a na-ekwu against ya nwa. Enwee ka esi kpagide nkata chị ọchị, ọnya ka a na-ekwu gbasara ihe ọbụla a na-ekwu maka ọda anụ ya, ọnya ka a na-ekwu, obi amadị ya mma, ihe ọ ga-emegide gị na ụmụnne gị esebe okwu this and that. Ọnwa nne ya ka ọ ya wee site nwusie ya ka ọ ya dị nne di ya mma, dị ụmụnna di ya mma, dị ụmụnne. Ọnwa nwaanyị ka ị na-afụrọzi n'ala Igbo nke ya pụrụ ahụ jebe ugwu Hausa, ọnwa ha na mma ha nwa, ha na-eji ọcha nwa ka ha na ego ha, ọ bụ ihe ya ebuje n'ụmụ ije nụ nwaanyị Hausa, asụsụ ha amaka, afụzi ihe yiri anụ, afụazị nwaanyị n'ala Igbo. Eje bụrụ ofu akwụnodoba na ya ma m na-egwuru mmiri abalị aghọọ m onye mmiri overnight. ya na abakwara na nna ahụ ebe m rụrụ swimpul ụlọ ọta aka 8 abalị adaghị na swimpul. ngwurube gwurucha dra ihe ọgbọ fichasị ha mpụta nsie gị isi ọ dị ụmụrụ afọ aka. dododo ka ngwurube nọ mmiri ma nke Igbo abụ Igbo bụ Igbo nwa na-apụkwa ahụ. Igbo dọgo ụdọ, ọ dị ụdọ nna m, ọ dị ụdọ ka anyị na-agwa m otu njem ugwu Hausa. Nwaanyị Hausa ma bụ nke arịa na-adị ada ada ka ọ nke bụ nke mere gị ntadị visit ha emesi agha na-eje otu a ndị bandit jiri ụzọ ya bụ ejezina ma ọ chiri ego ma afụ ndị echi bọm stars ndị bọ adịrakwa nwunye m gbaa ya ọtọ maka ndị ịbọ dịka egwu aka achịpụtala gị n'ilo dododo nwaanyị eje Hausa anya ama eji ugwu Hausa. Ndị kpọrọ nwunye m na-alata kịta ụgbọ ha na-ezọrọ ya kpara plen arịa agba n'ịntanetị echi ọ ga-aba anyị n'ụlọ nụrụ nke be anyị ebe a nụrụ si ebe a bịa dụrụ nwaanyị. Ọ gịnị na-afịa nwaanyị karịa nke Igbo a ha bịa onye na-anụ nwaanyị because of ike nwunye ya, onye amakwa ihe just ka i were ya na-eme ka anyị were ya ọzọ ka ya bụ gị na nwunye gị jiri na-aga n'ụzọ ka ọ ya bụla na-enye ya anya n'ike. Anya ahụ bụkwara ka ọ ya bụ esi na ya kịta iwebe iwe ịnọgaiwe aka jekọsolo m BP. Ị na-achọ nwaanyị ike eburu ibu, anya gị ụfụrụ ya etu a anya ndị ọzọ sikowafia iwe gbagide mbọ nwaanyị a ịgba na ọ gakwa na anya onye ọbụla ya na-aga n'ike ya na nwanne nwoke na-ya anya n'ike kịta ịbaba ọ gafee ndị mmadụ anya n'ike ịgbago n'aka ya na-ediskọs ka ezi obi ụsọ ga ebe ahụ. O nwere ebe edere ya na nwaanyị ike eburu ibu ga-adị active above every other nwaanyị, nwee ebe edere ana onwe ka o si wee bụrụ na nwaanyị ike eburu ibu na-aka atọ ụtọ karịa ndị ọzọ. O nwee ebe ike nwaanyị ga-eru sef na-enwe anọ jim ị na-eri ya onwe nke m na iru ịkwado ya ihe a ka ọ ya na-eme nke ihe n'iyozi ihe gịnị ka ịnwa ya agbazikwe n'egwu iji si ike baịta nwodi ya ịhapụzi ya na jos na-emezi na ya nwaanyị ebe ọ nọ na-egwu onwe ya idoro ebe nọ na-emede n'ike ya na iwere nwaanyị na-egoro onwe ọzọ onweghị ijiji ime na ji a na-asị na-eji maka ike jee nụrụ ike ahụ buru ibu na ịgbakọkwara stretch mark sie ike ahụ dị one ahụ efuru na-afụdo afụdo. Onwe oge elue nwaanyị mgbe ọ na-elue nwa obere ihe ọbụla ga-eme ya na ike na ọyara arụ ọkwụlọtọ gbada onwe anything shock ọbụla o nwere mgbe ahụ o butuo ya oluzu ha na weight mgbe ahụ ike ahụ eluzu oche ana ike alụzu ha na chepu
the worst. Maka na ahụ nwaanyị ogbegbu na ahụ a forever. Ị na-enegodo anyị bụ ụmụ nwoke anya, nwoke nwelu chest nwee muscle na-agba ọgbatube efu na onweziri ka obi ya na-adị. O nwere ka obi ya na-adị efusịa ya ahụ ayọsịana. So nwaanyị a na-eweta aka 50 arụ ahụ bịa mee ya oluzuo shape, oluzukwara shape efụzi adịtị nọ na-asụ oyi, ụfọdụ ga na-eme kprakata kprakata ka ezi ihe chọjiri di ya. Gịnị bụzi datin? Ana ike nnukwu abụrụ ọfọ nwoke ọbụla. Ịghọtago? O nwere ndị a na-ele ike buru ibu. Nwaanyị otele ukwu na-abụkarị specially for ụmụ nwoke dị slim, ihe na ha toro ogologo. Nwaanyị nwere ike ịda akwụ ha ụgwọ ma ya bụrụ niile ebi ya aka. Nwaanyị ike eburu ibu, ọ ya ka ụfọdụ ụmụ nwoke ji wee were as profession. Sọọtụ ka fa ya na-ala, a na-akwụfe ụgwọ, fa na-ala sọọtụ. A na-ala sọọtụ, ọ ya ka a na-alụ, a na-ala sọọtụ, ọ ya ka a na-alụ. So ana ọ na-eme ya maka benefit ọ na-enweta. Benefit bụ ife nwaanyị a na-emere ya. Nwaanyị otele ukwu a ihe ọ na-erite n'aka nwaanyị ahụ mgbe ahụ bụ n'ebe ihe o ji nọrọ di ya. Abịasị ọ na-aba na nwaanyị buru ibu, ike ya buru ibu na ọha ka dị ọcha. Ịghọtago? Mba, onweghị mgbe eji wee bụrụ garanti na ọha ka dị ọcha. Samanụ eji ya bụ n'otele ukwu siziri onye be anyị ebe afọ nnọọ maka na ọ na-enweta ya cheap and free. Maka nwaanyị be anyị adịghị cheap. Nwaanyị be anyị adịghị cheap. Nwaanyị ebe ihe ọbụla ị nwụrụ ọ dị ready ịnọ with you as long as ị na-alị ya ọtụ na anọrọ biri n'ụlọ ma nri ọ dị ma nri adịrọ. Mana nwaanyị Igbo ya na-afụ na nri adịrọ n'ụlọ wee n'oge ha zụba ihe a ga-eme ka nri dị n'ụlọ bụ jinja adịnwa to stand up. Mana nke ebe ọ dịghị na. So onye ị ga-attract to yourself ga-abụ onye energy match your own. Ibute onye ga na-demoralize, onye na-enwere ambition ọ ka a nọrọ na-ala sọọtụ nke isi. Mba, onye be anyị ọbụla kpọrọ onwe ya nwoke si ya nwee future ya si ebe a n'anya. Mana efukwa onye outside nwere a very good quality, ọ na-adị rare. Mana efu nke nwere good quality ị nwere ike ijidie. Nwekwa mgbe eji wee sị na anyị bụ the best world over. Ị nwekwara ike ịfụ thousands of ndị dị oke within ebe ahụ ibi. Mana nke South Africa ekpere na m ikpe ekpe no stories, fụkwa stories, fụ ife mere ebe events wee sị gị mba. Yes, nwanne ọkwa Amado ụwa George na ifụ Amado ụwa George. Mana ị mara Naijiria be anyị ebe a na-abakata n'ofu ihe na-etrend. Ihe na-etrend ha saịdị a ndị na-emere ha akwa modern bụ ụmụ nwaanyị ike ha buru ibu. Nwaanyị ike ha bụ na ụmụ nwaanyị anyị kịta nke ọbụla siri foto ma o gosibaghị azụ ya na-eme nwaanyị isi ama nke o si bụ na ihe bedebe mkpa ha bụzi ike anụ. Ya ka nwaanyị ga-eji wee last money o nwere were ajeje rụọ ike. Ịlụ ike ka gịnị mee ka ọ attract ya. Echi ịyọbazi ike ahụ yọọ na aka ihe m ga-eme. Echi nwebe kansa n'ike ga gịnị ka m ga-eme. Ebe niile ha dụchara opin mee nke a mee nke ya lebe ule echi kedu ihe m ga-eme. Anyị afụna nke a na-apịsịsị ya bụ ụfọdụ ike ha eletọs eletọ. Amabụ ihe ya ga-result in the next 15-20 years. Ya bụ na na-agba ka ọ jee rụọ ike. Mma ọ bụ so n'ike ka mmadụ. Atlantic na onwe nwoke ọbụla chọrọ ka ike nwunye ya bụrụ center of attraction, ka ọ bụrụ nọọsụ ebe a ka anya onye ọbụla dị. Ihe a na-achọ na nwaanyị karịrị ihe anyị na-afụ anya. There are so many qualities hidden in a woman which we need to explore. Ọ bụ ike. So if you are getting married based on ike ma ọ bụ ala, you go regret am. Na-anụ nwaanyị with
nekwa ihe nchelu. Achọrọ nwaanyị nwere good character. Achọrọ nwaanyị nwere strong character. No ya nwa ga-withstand the video na. Know my weaknesses. Know my weaknesses. Adị weak ebe, adị weak ebe, adị weak. Achọrọ nwaanyị nwere ike change everything. Who can stand up? Who can look me in the eye and challenge me? Who can do this and that? What if na ịmụchala nwa echi? Ka onye ga-azụ ụmụ nwa zụọ ya to the quality nchọ. Achọrọ ka nwa m dị ona, achọrọ ka nwa m na, achọrọ ka ụmụ m na-eme ona. Kedu nwaanyị ga-emenwu ya? Ị chọba nwaanyị nwere that character. Ọ bụ nwaanyị nwere ike. Nwaanyị nwere ike pụọ ya nwa focus n'ike hapụ ụmụazị. Ọ chọghị ịma ka ụmụazị na-eri n'ime ha dị. Nwa ata eme na ụmụ ya anya. Focus niile attention ya niile bụ n'ebe ike na-ala ya. Oge ọbụla ọ na-agba egwu online. Oge ọbụla ike ka ọ na-egosi online. Ọ dị nwaanyị a ka ị chọrọ. Is that what you want? Ndị Igbo na all their attention bụ na their beauty. Ikefa, alafa, ebe a bụ ebe mkpa ha. Ịnụta ụdị mmadụ a, what kind of home ka ọ ga-arụ ọnụlụ gị? Ọ dị ka ụmụazị ọ ga-amụta nwuru gị echi, ụmụazị ga-efocus kwa n'ike ha. Sọm agba ekwe na ha ga-enye nwa ala. Ọcha aka ala ya daa. Ala mgbe niile gị ya na-ayị, ị na-anụ ka ọ na-ekwu ya. Steeti gaa n'iru jenụ onye echi ngere esemokwu. Onye aka nwere ebe uchie dị. Ị ga-anụ nwaanyị bụ onye dị ready ịnụ di. Onye mind ya na ife niile adịgo made up, onye achọrọ ịnụ di. And onye a ga-abụ onye dịgo ready to forgo and forget every other thing. Focus here. I am now a married person. Everything about me is bound to change now. This is how far I can go. These are my limitations. Ebe a ka m amara across. Nekwa na honestly, all these things, ọ ga-delete many people from her life. Ọ ga-wepụ family ya into her head. Focus on the new family ọ na-build. You got that? Your principles, you keep to that, to all of them. A man onye are ready. This is the person ị ga-anụ. Ọ bụ nwaanyị ebe na ị na-ekwu n'elu ọ na-ekwu na. Onye ọ bụ me, everything bụ nyanwa. Ụwa niile na-esenta ebe ọ nọ. Ụmụ nwoke chọta gị, ọ chọrọ ịnọ na that conversation. Onye a adịba ready to be a wife. Nene most of them, ebe ha si pụta, their mother was never a wife. Yes. Or if you guys check, before you na-abanye na marriage, before you na-abanye do talks with any girl, they ga-anụ ya, ọ bụ afọ ana nwaanyị, I will marry you. Gbalụ karakta nwaanyị a. Gbalụ karakta ya. Some ka ị ga na-achat, enwero time for you. Obi ya dị somewhere. Mgbe o lose side ha. Ọ ebezi chat ba gị na atụpụsịrị ọnụ. This that, ka ọ baa gị ime. Ofu ebe ahụ na-achụje ka eluzi aka. O nwere ego bad character ya jee ebe a agba anya boot. Ọ ga-abịakwa kịta achọkwa ka o take ya control, chọọ ka ị na-emere ihe niile. Bọsị ịmata dị obido na-demand because na ọ mara mma. Ị bụ send ya alụghị vidiyo, ya ka ya na-eme mgbe ọbụla. No future, no ambition. Ihe abụrụ eme ya bụ mbịa, send ya alụghị vidiyo ebe ọ na-agba egwu. Na-ebugara agha ala. Ọ gwụna. Ị na-afụ mma, isi a na-ekoghị na mma anụ nwa, ọ bụrụ ala ka eji ịnụ. There were so many things about you in alphabet. Your future hold you the too much. If all that cannot reveal to you the too much. Many friends in way today can still one and do age. The new ones kaya bata. Madonna came na high school ngina ha kana make yeta. Ogobodi bikita king was the new friends. Ndị na na South Africa gina bokanai. But you were new friends na UK, you were new friends na Japan. 10 years ago, life will hide those things from you. Euphoria. Oh, you can't 10 years na Japan now. But when you go to Nigeria, 10 years. But why you stand the ground, they hold through businesses you need. Accountability, 100. Businesses you need, never open or the only hold your hotel, or you want to hold here. You need an aga.
Odolu na azụrụ ụmụ obi a na-atọ gị ebe ị nọ. Ekwu okwu echi si I'm proud of my wife. You know what your wife can do. O nwezie ni ka isi bata echi wee rụ na onwe ka o si taa one time. Ọ ga-ewute mana ọ bụghị ya ka ihe eji ya achụ the woman ma ọ na-eme na eluigwe ga-adagide na ya mba. Ịfụkwa qualities niile n'ihi. Ịma mmadụ ọ na-epụrụ obodo oyibo ihe niile ha nwere nwunye ha elekpọ ya soro nwoke ọzọ jewala. Mana nke ahụ o jiri ya for you na-azụrụ ha ụmụ ịnọkwa ebe na-akụchalụkwa na-agbakwa agba nke ọgụ. Mana nwaanyị ahụ o jiri ya ihe ị na-abụra mbata bụ na ọkụchalụ life just gbanyekwa gị film ka ịma that you cannot inwe ego eri ha ncha niile ọ ga-enwe ebe isi wee na ihe life hide from you all the too much and you cannot unravel all of them. Chineke ọ na-ewepụta ya. Good friends we have today can still become enemies tomorrow. Maka o nwere ndị ya bụ anọkọtazie lose connection, lose contact. Iwetebego ndị ọfụ, especially ebe interest go at that point. Enwere ike life ebugago abroad. The focus bazie ebe nke a na-ewe iwe. No, that was that itself. Tomorrow's time o nwere mgbe oyi eruo emechie this chapter face ndị ọfụ. Mana 5 years ago life bụ onye aka ọ debere. O mesịa withdraw ya jego nke ọfụ ị na-agbago. Ọ na-enye gị new challenge ihe niile anyị na-agbago ihe niile a na-eme. So life keep so many things. Problem ihe nwee echi ka for. So ọ bụ if I dey face with wisdom. Ị ga-enene mmadụ nwa quality ịchọ na friendship, mmadụ quality ịchọ na marriage. So the woman ga-enwe this kind of character, strong will. Nwaanyị nwere ike stick to you ga-abụ nwaanyị na-adịrọ attractive. Si anọ n'ebe ọsị dị anọ ebe a. Ndị ọzọ na-ebugharị ala ọdụrụ na-asị na unu sikwere ike o na-ebridi nke ya. Ndị nke a tụrụ ime ha ewepụ ọcha aka a na-ada nke a na-ebridiri ihu nke na-ebridiri ihu na-erekọdịrị biznes siri anaghị ha nwaanyị ka adị ada attractive. Jee na supermarket ka dị as I dey speak to you na mgbede a bibi kas ị ga-afụ dị efu na most women bucha moto abịa ndị nwunye mmadụ ụfọdụ dị chọt ụfọdụ amadụ ma dị attractive. Go and check. Di ha nwere quality ọ fụrụ n'ime ha gị nwa na-achọ mma mana nwoke bụ ihe ọ chọrọ bụ ihe ọ fụrụ di a kwuo nọ nke a nwunye a dị nnọọ very short maka ego osu enwesịsị ụmụ giant niile a efu ife dị iche efere ya nwoke enyogo anya mara ihe ọ chọrọ ọyọ chi ya tiri ya aka n'ebe anụnwa chi ya si ya na onye ga-emenwuru gị ya friends ga-ebe agrojisi na nwunye ba ga na ihe nke ọ jiri nụrụ ihe nka ihe nke ọ jiri nụrụ ihe nka hapụ ya ọ jiri nụrụ o nwere ihe ọ fụrụ hapụ ya gị nwa na-achọ ife na-egbuke ọ ihe mgbuke a gburu ụfọdụ ọnya ka onye ọbụla ji gbachara dị line ọsọ sansi na-eburu onwe ya tinye ebe a na-ede resọt ụfọdụ ya mala ife ịchọ 1 year gị na nwaanyị yi 6 months gị na nwaanyị yi ịkwesịrị ịma quality this girl mala ife oge emenwu na ife ọma na-emenwu if after 1 year mụta mụrụ this girl ị nwekwa problem o idiro focused. Yes, enwere ike ị ka na-eme ị ka chọrọ ịbụ ya boyfriend girlfriend ịdịba ready. Ọ bụrụ na ịdịgo ready for marriage o nwere ihe line down ị need na nwaanyị. O nwere some things ị need. Life gị na nke ma bụrụ ofu even need ya bụ ife ị need. I nwere different needs. You got to so nke ahụ ị need na-ene anya because ọ karịrị ihe dị na marriage ya bụrụ ọsịsọ yes I do a emecha yes I do n'ụlọ ụka abatazie life abata ya the face the original life. Ọ bụ na ebe yes I do na anụrụ na quality for better for worse ọkwa ife akpa dị ya mana ọ ebe afụzie dat na egwu dayalị ekwuo na mmadụ anya egbukwe mmadụ ibi ya ịgbara asị ihe separate ụnụ bụ ọnwụ anakọwa chọ ka separate so ofu ya ga-ada ka onye nke ọzọ wee dị free ama mgbe fụrụ ya
mana oge na-anọ ebe a na-ekwenarije nkwa mana eruo na ya dị laịf agbago hapụgodu nke niile nekwa onye nọ nwunye gị a na-abụkwa onye a na-erukwa unyi o nwunye gị a dịkwa very lazy agbanyeghị na ọmakwa mma ọ dịkwa lazy nwaanyị foonu ga na-arị ngiri akụkụ ebe ọ nọ na-eche nke baby help on with my phone ọ dị lazy 10 o'clock o dina n'elu bed masịra n'elu bed ịsụ akwa ya bụ wahala mana o nwere nwaanyị bụ na etu ata bụ Satọde ijesi agbasịa bọọlụ maka na agbasịa bọọlụ eji ofu ebe a na-aṅụ nkwụ na-agba egwu na-edebe ahụnụ bifo nwoke ya anata ọkụ na 3 o nwere nke ị ga na-eti isi na ya dị fụ na ọ dị bizi na ayọngodo akwa gị ọ sasịgo akwa niile ayọn nke ọ nọzi na onwe a nwoke ga-eti isi na bịa nweta nwunye ya na ụdị kọndishọn ahụ ka ọ sị na obi adịrị ya mma ọ ga ewegoro kisi wee kene ya ma na ọ n'ọrụ ọba ebunye gị ndị ilie ọ na-emekwa ihe ọ na-eme ọ na-akpasị nkata ọ gị waghasị ya napụzi ka imetọpụzi ya mana onwe ya bụ ọsụsị anya jisi ike ọchịmatị ọha ga-esi alụghị ebe a ngị wanye ji aka gị wee jeze ayọnba mgbe anyị ya bịa ofe ebe ọ gbatị ogologo na-ekiri Netflix ma ọkwanụ ka afa ka Z-World ịra agwa sị gị kofinish godu nke kofinish rigoro wee episodu nke ala n'ọsọ nke a ka ọfọ asị ha anyị ga gbatabịa makịrị na ihe niile a ga-eme ma dịrị gịnị a nọrọ a na-akpazi nkata ọ na-apịa gị aka ọ na-ekiri Netflix ọ na-ekiri Z-World ịrapụ ihe ị ga-eme anọrọ na-ekwugheri I love my baby kwugheri a na-akọ kwugheri etego ọ dịba wee n'oge chọọ ife ịmalife ịchọ chụbịa n'oge if you cannot find that in n'ime onye ahụ rapịa onwe ebe asa relationship abụghị by force ọ ebe inene ọ bụ na oru alụghị gasị ike ada force ya force inene ma ọ bụ na oru alụghị agbawa dọ kọwara ya na ndị ọma chọrọla unu kama na-ewesibe time unu ịrapụ onye a focus ebe ọzọ because ịgbe ihe ịchọ time ụmụ ya ọ na-eche mara ihe ịchọ quality ya ka ị ga na-achọ in a man quality gị nwaanyị chọrọ in a man that's why you don't need to wait ihe niile bụrụ nwoke na nke nwa na onwe gị mgbe ihe ị chọrọ na-achọkwu ya n'ime the man some men dị lazy some men na-achọ ịghọrọ mkpụrụ ebe ha na-akụrọ ntị adịkwa otu a nsi agwa ya bụ etu o si wee dị some men are lazy they are looking for help so ka nwoke na-enyo gị nwa na-enyo ya ọ bụrụ na nwoke ya eru alụ na-ewe n'oge efi na guilty na ọla anaghị taa laanya mgbosi ọ tọrọ ka ọ na-anaghị izokwa ala ya ụnụ abụọ bụ adọlt ọ pụọ na-asị na ọla egwakwa ndị a na-ele ana this boy otu a ka ọ dị o nwere ebe ụmụasị taa ala ananda girl taa ala ananda boy otu a ka ọ dị ọlịla abụ ọlịla onye na-atụ ya na-atọkwu ngịwa na wa na onye agha ihe ị chọrọ iwe n'oge ebekwara na di adrọ ka ije banye n'ebe ị na-achọrọ onwe ka ya dịgoro oge n'elu ọ dị lezi ọ dịgoro oge ọ na-ebe arahụ ụra ọ dị nwoke a ka ịchọ ọdịka ofu mme onye wada ofu pre onye wa n'otu 2 minutes pe ọnụ n'elu ụla is that what you want? God forbid. O nwere nwoke m na ọ na-apụta nwa ebe ụmụ nwoke ibie nọ kwuo okwu ọ na-adị shy even na ebe ụmụ nwoke ibie nọ. Is that the kind of man you want? A na-eme gentle, ibe abụrụ gentle. Some bụ fear. All like that self-confidence. Onwere ya
o nwere nwoke chọrọ iji ntị nụ na na-enwegodu problem ọtụ kedu ihe ọ ya ga-eji isi ebulie mmeri ụmụ nwaanyị chọrọ ya achọ. Nwoke bụ na ụgwọ taa ịkpọgo na fonu onwe ya ga-eju ya isi, it doesn't check up. Ọ na-achọ ka ọ bụ gị nwa na-akpọ ya akpọ na-apa mpa ya. Ụgwọ nwoke chọrọ ka a na-apa mpa ya apa mpa. O nwere options. So some women feel na ọ bụ na ndị mkpa. You look at me. Yes. Ọ bụ na no quality a ka ị chọrọ. Chọba na ya afụkwa nwoke dị ona chọrọ gị achọ. He thinks of you all the time. Ịdị ya n'obi. Ụmụ onye nke bụ na ịnọ dị ya n'obi. Kekwa ọta anaghị nyere ya ihe ọ chọrọ. Ọ na-achọ ụzọ ịgba ọsọ. Gị ma na-eme maka na ọ debere nwa aja ya ego. Ọ na-anya GLK. Iburu onwe otu ịdị ya. Ma dị mana onye nwe ataịm gị. Ikwechiri di ya. Na-afọ ọsụ ka ọnụkwa ga-echi. Ọ ga na-eme ihe ọ na-eme. Anyị ga na-ebe agụ echi after ka ị mụrụ ofu mgbe mapụta ka ị bụrụ single mom. I cheated on you. Mana mgbe gịnị anaghị odo ya na onye nwe ataịm gị. Ọ maka nwa aja ya ego. Ị na-achọ ka ibi itie hunger. Ị na-achọ ka ibi itie hunger. Ndị enweghị shortcut na life. If you don't plan well, you must fail. Etu a ka ọ dị. Thank you. Ekwu na mama agazi feda. Ebe a ka m nweta nzigere. So if you're just joining us for now, anyị na-achọzi ka anyị short on down. So thank you for coming. Then next time, come on time. If you're not following us, please try and follow. If you are there on Facebook, you can as well help us and share the video. Those ones on YouTube, I want to say special thanks for being there for me. A lot of my happy weekend. That's Saturday. Actually, I'm in Maya. That was Saturday. When she go in Maya, but you go in Maya to Bolu Mazu. Actually, I'm ate Ovazu. Ovazu go temper. You got to go. I'm always see ya kid in your temper. You 20, but when God buy him 20, come where does you honor them now? A big, you know. Okay, it's the way I'm a and tears are most. I try go no this in your lecture. Yeah, money. Everybody in a corner and make on they put your fancy self. I never know you are not so happy to keep looking going my hair. As they go down with you go away. And then after I had to go chicken before bazaar. You go to my mistake won't get Mariana. I mean, a child work general dia Macano Diego. You consider if I have your plight age. But I can tell you, but the 20 can get on my career and a maza. When I was I? When I were, Table Prince O. I hope it's not what I'm thinking. Yes, 20, anything 20. On with us. Juliana ever. On with us. 80 kuna UBA. On with us. 20K. Nje tobugodo vazo temba. Mwewe zia mwaya temba weno mwebanya. Any me ata Saturday. See eba na abonye. Njegodo wewe kwana. Waka wena aba French. What it is? Okay, ijazam. Abu di ijazam. Opa First Bank you. Abu UBA. Hey, ma akpọlụ gị akpọlụ mụ na Chimso. Ma akpọ ya akpọ. Monday we dị na YouTube, ejiri m laptop. Na First Bank 3190 772070. Okay, can then na Facebook. Fair come option. Easy and yeah. Kevin's web by in life on Facebook. First Bank, one smart okay, my First Bank 3190 772070.
3190772070. Je kuburugodo ovu azụ gbagote esielu m ya pepe soup wezie rice na-ebube ya were ezigbo hot gbagote m na-eji whisky kegbuke onye akpụkọ whisky dị ona welụzie ebe mmeji dilute ya na dilute ya na-esichalụ na-ebutu mmebe akwa ebe abụ na ndụ na-eto ogologo ọ na-ebutu BP ọ na-ebutu BP ife nji wee na-etiri gị ọnụ abụ na nwanne m kebe eziokwu ịfụ marriages na-ata afụfụ na-adị too much. The challenge dey high. Many marriages dey face tough moments. Juliana bụ ekene mi. Many marriages na-achị crash. Ụfọdụ akrach go sef. Many akrach ana. Many o ji ewute m. Ihe na-ewute m bụ na akọsị alụ gị fe lead to these scratches. Ifu nọ ajụghị wee banye. Ifu asị ajụghị ajụ eri na onye na-ebute ayaghaya wee nwụọ. Thank you. Kamfia. Mba abata ngafia. Akwụna ghọta ajụghị eri na-ebute ayaghaya ahụ. Ịgbakọcha dị inu ndị atụ mgbe a imeghe inquiries radical media warrior I greet you. If you know ask well, if otu amadụ na-esi eje ajụ maka nwaanyị ị na-eje okwu ya ka ije jụọ esi ya, etu a ka ị kwesịrị ibu ụzọ jụọ onwe gị ajụjụ. What do you know about this person? If onye ọzọ for as quality na this girl ekwesịghị ịbụ ya ndị nwa n'afọ. Though when they do formalities, some certain things actually concerning traditions. My family, you know, this family or the upright, this, that. Aside that, when you are in question, what do you know about her? Quality you possess or be feature. What does she know about you? Are you the right man for her? Despite the fact that we all want money, we want to live comfortably. Mana wee ebe comfort ahụ dị ma iru ebe ahụ ọ bụrụ turn ọ bụrụ ogwu na uke. And some of my guys spend too much money to marry. 5 years later crash go, 2 years later crash go, 3 years later crash ya. The whole money gone, time wasted. Ajụghị wee libe nya butere ayaghaya nwụọ. Ya kpata marriage ji wee nwụọ under 2 years. You check on this girl of ma. Ị na-ene n'ike, ị na-ene n'ala ya. Anya ala na ike ka ị na-eme maka ọma mma. Ịgbara dị naira ma mma mana o ji agụba. Wee dala nwanne anyị nwoke kpụchasị anya isi. Nwee God, ọ chọrọ ịbịa iri tender apology. Dịka agwa anyị. Jụrụ anyị wee jee n'ọnwa anyị. That's why iji enwechi ụda na sorry. Nwanne afọ gwa m dị ala ati o. Ọba azụkwa ahụ. Alọ nka m ga-echezi na nna m achọ iji iriwe ọnụ na anyị erie risasịa. Ọ bụkwa na ị na-asabachi ịjụ anyị mepụtaba ahụ. Ọ bụrụ na ị na-asaba ịmapụta. Sure. All right. Big force. Ekenenge. Sekelente. Chima.
Okay, nke gị bụ 3 years ka ọ last, imagine 3 years into his own marriage or crash ya 3 years. Imagine. Now, if I have marriage, nwoke wepụtara ego invest ya. Failed investment. Feel na onye abụọ ya na ya ga-relax, is retire for life. Ka ha na onwe ha anya bie n'udo. Onye ọbụla na-protect kwa interest ya. Mana ifugokwu ego, anyị ga-cut down on our ego. Ka anyị nwee ike ime ife a. Tinye your strength ka tinye my strength. Na side ya participate inside ya ka participate inside ya. Onye a happy ya maybe yours. Ọ crash ya na ego nwoke tinye ebe a na n'iyi. Onye ga-balance ya. Ije ebe nna ya kịta gwa na ebosi igwe ego na ime bụ 20,000. Abalance ya 20,000. Millions spend ebe a. Akwa igoro ụmụnna di, ụmụnna, ụmụnne, ụmụ ọkpụ, ụmụada, okorobịa, ngwongwo na ngwongwo. Ji igoro ego ya niile a. Echikwaje kpasa nwoke ọzọ anya. Nwoke a na-spend ego, na-spend the time. Ọ bụ iprintịcha kaadị, ikesie kaadị taa, echikwide nwoke ike kaadị ọzọ, ọka committee of friends. Check ya. Adege a chọrọ ịnụ ụchọ ka ime ya ka ọ dị proud, ka imechapụrụ ya iru that day. Ọkpọ ndị achebi 3 different sets, ndị eyi akwa nka, ndị eyi nka, ndị eyi nka. Akpọ DJ, hype man, ebe niile a na-ekwo. Ihe ka mesịrị 3 years ago. Ịkwadokwa ọzọ. Nwoke ike kpọkọtakwa onye na-adịbeghị ready. Ka chọrọ ka ya belụ ex-boyfriend ya show. Ịghọtago na ya nweta n'odogwu ọzọ, na odogwu chọrọ ịnụ ya. Ụbọchị ọ ya anụ dị ihe aka ya na-egosi arị. Jealous ụmụ agbọghọbịa ka ọ na-egosikwa ya ex ya. Ọmagharịta ihe niile abata na ya na-echi na-aka ọzọ. Uche ya dịkwa na ex ya. Ọ na-akata nwanne nụ na onyekwara taa ex ya. Ibe ezi abịa anaba. Ọ ga-ana ịjụọ nke ọ na-ebuọ. Eburuzi ọchụ nwanyị. Alịrị egbuo ụmụ njọ jụrụ ụwa. Ori eri ka nsọpụrụ wee daa. Ụwa adịrọ level life no balance nwanne. Ejesi ebe a na-agwụ na-apịchi ọnaghị link. Anabachi ore link. Thank you very much. Ngwa nọlụ n'ọfụma ka emesịa. Sure.